nwunye gị nwaanyị ị na-anụ anụ o nwere right ịgba nwanne gị nwaanyị ụla? Like now, n'ịnụrụ nwaanyị and gị nwa bụ the breadwinner of the family, like gị nwa ka a na-abịa n'ụgwọ akwụkwọ, gị nwa ka a na-abịa eme nke a, gị nwa ka a na-abịa eme nke a. So oluo one day nwanne gị nwaanyị wee bịa, oluo one day nwunye gị wee sị anya sie nri, o wee sị na ya ma nsị na ya nọ na nsọ ya na ọ na-enye ya nsogbu, ịmagonu nwunye gị sị a na iwu na ọ ga-esiriri nne esire bụ nyanwa sịrị na ọnyanwa ga-esi today. Then nwanne gị nwaanyị asị na ya ma nsị maka na ya na-efeli okay now. So ịmagonu one thing lead to one thing, fara abụ baba mba. From ịba mba ịgbagolu nwunye gị wee tụtụ onye ọla. Nwanne gị nwaanyị wee bọlụ yaba na nwunye gị gbapụ ya ọzọ, yanwa wee bọlụ, fada abụ wee nụbọ ọkọ afọ ka fada adọzi. Ịgbagolu nwanne gị nwoke ka nwa bọyị ya sef wee gbata wee gbuo fọg. So i wee jesie wee bata, kedu onye ikpe mara? Kedu onye ikpe mara? Ọ nwunye gị malụ nwanne gị nwaanyị ọla maka na ọ sị na ọ ma nje, ka nwanne gị nwaanyị bọọlụ dị ọla nwunye gị mara ya? Chetakwa na nwunye gị na-eklem na ọbịa ka ọ nọ. Nwanne gị nwaanyị ọ mara ọla, nwunye gị tọlị ahụ, mana ife o ji taa bụ just months, maybe 3 months 2 months ya na mana ife o ji wee mazi anya ọla bụ na ọ si anya jee mee ihe a mee ya. Kedu onye ikpe ma? Ọ nwunye gị ka nwanne gị nwaanyị? Nwunye gị o kwesịrị ịmụ ya ọla? Nwanne gị nwaanyị o kwesịrị ịbọrọ? Mana ife belụnụ bụ na the guy jesi bata wee nụ na nwanne ya nwaanyị na nwunye mere ife a, wee ligolu nwanne ya nwaanyị wee tibegolu nwanne ya nwaanyị ife, tisie enyi ife bifo ha wee bịaka kpebe ikpe ahụ ifugo wee kpesie ikpe. Na o wee na-asị nwunye na ekwesịrị ịmụ ya ọla o, na o kwesịrị ịmụ ya ọla, na o kwesịrị ige ntị fụ na period a na-enye ya nsogbu nkewa wee sị nwanne ya nwaanyị na ya dọsọrị na ya tilie ife, na ya mara ife na-eme mana o nwere right na ọ kara ikpe ya na fon mgbe nwunye ya mara ọla gwu ya yava na. Anyway, it depends. It depends. Mana ka m gwa gị eziokwu, nwunye gị enwero right ịma nwanne gị nwaanyị ụla. Kama m ga-amụ ya ụla nsie ndị afọ nsisi enye mama enyenye, ma ọ bụ na mfilie na ife ọ na-ekwu n'eziokwu adịrị ya, maka na o nwere ndị period fa na-egbu egbu. Oh yes, fe were isi na-eje ije. It's true na fa na-pretend abụrụ na ọ bụrụ ọgụ nne na-agbalụ nwa. You supposed to understand na nwaanyị aka ebe ọ bụgodo na ị na-enwe easy one, you still supposed to understand na ịmabịọla papa ịghọtago. Ị nwere right, in fact ị nwere right na ịjụọ m. Ị kwesịrị ichele ụdị ga-abata maọbụ isie nyafe isisie ma ga-enyenye papa ịghọtago dan ije mabịọla agbọghọbịa mmadụ maka na ọ nụrụ di. Ọ bụrụ na ọnụgodi ị ga-amụ ya ọla? M ga-asị na iwe na-ewo gị because na ọ bịalụ be nwanne ya nwoke na-atakasị gị. If not, ịnọgide kpụọ agbọghọbịa finish go university nwee enyi nwoke ready to marry because ọnụbedi mabịọla. Ife a ga-ekwu ekwu ka ọ bụ, mana gị nwa bụ nwanne ya nwoke bata na tiegoro nwanne gị nwaanyị ife nke ndị na-azọ nwunye fa. Chukwu meele gị ebele. Chukwu meele gị ebele. Nwanne gị nwaanyị ka nwunye gị enwero right ịma nwanne gị nwaanyị ọla. Ọsọkwa ya na bụrụ gị na-akwụrụ ụgwọ akwụkwọ. Nwere that right? Oh yes. It's not like no o nwere ife ome na ọ sị gị na arụ adịrị ya na ya ma nsi ụtala nge nwunye madam nwunye ọga. Anyway, unu eji na ife nkwụ wee jọji. Kedu ife ilo? O kwesịrị ịmụ ya ọla ka ọ kwesịrị ịmụ ya ọla? Nwanne ya nwoke o kwesịrị ịbatagodo tigodi ya ife bife wee kpebe ka ọ na o kwesịrị? Unu na-atọ kịta na-eme darling loving. Marriage is too long. Mgbe o setie ya afụkwa ndị ya akọlụ a na-akọ ili. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.